when Bolo, the dear Mokanga. You believe in a balagan be a mile and not a Jaquanti, Gadonte, Poro no Quaquive. wait till you get when you look your man and every you are. Ye Matreba, when Bolo, the dear Mokanga. When you believe in a balagan be a mile and not a even the blue way you're dependent on more because well, I like Otu akode. I want to know you to Apollo to come with if he can make it. Otu akode. Akwa And ka onye ọgwụ. a lot of local when I got a what that. Now go be Colombian name Nna biko na awakwa n'iwe. O nwere post m for keta asị mba na nke a na mma atọlele ọrụ. Mana ọkụ ife a bụ na ma na-ekwuka. Andọ ife a ka a na-abụ ebe anya na-esi asị na nke m na-eju oyi mmekwa ọzọ. A sị na gị nwa bụ nwata were ife niile dị n'ahụ na egwu egwu mana mgbe igwugide wee gbadata na azịzị ana nna ga-akwarụ gị ogologo ịtarị gị na aha gị na nna ị ga-egwu egwu niile unu ga-egwu n'ụwa mana mgbe igwugide gafezie bandịrị gbadatazie azịzị ana nna ya akwarụ gị ogologo ịtarị gị na ya ọga yọọ m ego mụ na ya na-adị na mma yọọ m anything aya in short mụ na eme biznes iri ego m asị mgbagharị enwere m ike ịgbagharị na alụmọyị nwaanyị mee m ife niile iyi eme m n'ụwa I can forgive you mana ọkwa ịfụ mgbe ọbụla ị request ụfọ ndụ m mgbe ibido tụbazịa ndụ m nna mma agbabalụ ha ọsọ because onye ọbụla negide anya sịkwazịa nọ ndụ gị bụzi ife dị ya mkpa gị na onye agha ka na-emekọ ma na ịchọgo ị na-akọmiti suicide ife ndị ọcha na-akpọ suicide o nwere reason m ji wee kwuo okwu a biko nụ gegotunu this talk ntị this thing m na-ekwu ọ bụkwa na na-ekwu ka anyị wee nwee okwu eji m obi ume a na-ekwu biko akwa aghọtachuna m abeg anọ m ayọ but this thing na-abụ ka m wee zọọ Igbo ndụ ka m wee zọọ ndị Igbo ndụ geenụ this post ntị ka m gwuo na ebe ọ daa na my own side amakwa side ya ada m ekwukwu ya ka m wee maa ya aka ọtakwanụ m ngwa geenụ ntị ịgbaba mbọ kpata ego gbaba mbọ nweta ọgwụ amụ na onye nwe ọgwụ na-emeri n'amụ n'ilu ahịa maka ibe na-eme n'obodo gba mbọ nwa atịrịba onye nwere ọgwụ bụ pawa ncharịba na-ege ntị na the ending of the video gbaba nkịtị but ibe ya eribido efu na ị nwere ọchị chi ugbo ka oyi egbu otido ụdị isi ọsọ bụ nwee mgbe echere ka egbe n'elu ka ị ma na-egbe ya egwu ha yi eme atịrịba nwee mgbọrọgwụ eji eme ọkanga onye bụrụ egbe na-akpara gị mgbe ma ya ọla nata ya egwu nke a bụ jekwa ntị ga-edụ ntị ụrụ nụkwakwa ife ekwu na ngwụsị vidiyo kpata nji wee sị na-asị na-egekwa ntị nke a nọmba 1 nọmba 2 echere ka egbe n'elu ka ị ma na-egbe ya egwu ha yi eme atịrịba nwee mgbọrọgwụ eji eme ọkanga onye bụrụ egbe na-akpara gị mgbe ma ya ọla nata ya egwu nna ọnwa ife nche egwu ụlọ n'okwu a my brother kwu akwa gee ntị biko nụ ịma na ngwara ụlọ ofu okwu na-abịa ife niile mụ na ya na-atọ mana mgbe ị nagide nabazia ndụ m nna m agbawara ha ọsọ bikos ejiri ife aji a na-agba na ntị agba n'anya ana m ekwukwo nke m na-ekwuho ha o nwere ife dị ka ọgwụ egbe ịma na ife ahụ na-asịgo ụfọdụ ụmụ anyị n'iyi ịbịa asị ka ife dibịa ji aka ịlụ mgbọrọgwụ n'ahụ si gị nọ for protection against egbe bụ ka ọ wee kaa ya obi ị na-aga n'ezi ka ịdị free na-agala onwe ka ị hapụ ịdị na-atụ mmadụ egwu ka ọ hapụ ịdị na-eme ife ka ị na-eme egwu tifia dibịa na-abụọ ka ịbaghị ọgwụ egbe n'ahụ ka esi agha ọsị na ọka ịkọghị egbe na ọgwụ egbe n'ahụ ka ọ ya bụ ifu ndị ori a na-agba gị egbe ka ị kwụrụ ka gị na fatụba chalenji ka ifu ndị ori ka ị gbafelụ ọnwazi aka mgbe ọbụla m isi road si wee tụta gị n'ahụ ka ọ daa n'ala ka ọ hapụ imetụta gị
ọga nke nwa na onwe ya ekwesịghị iwere uche ma na efe ọgwụ ahụ bụ ọgwụ ka isi fụta ori ọga nalie ọga nalie ya vu nka mma karịa statement fuo egbe abụ okwu ife eji egwu apụkwa ife ọya abụ alụbalụsịa agba apa si na alụgo ọga ọkwa ịfụ ageria n'anya diskedafia taiga na ọtụ a na-adị n'egbe nweta anụ ahụ ụdị ọrụ ebube ọ ga-arụ ị n'ahụ ụdị ọrụ ebube ọ ga-arụ ị n'ahụ ịya nwa na egbe dị very dangerous and wicked sọsọ egbe bụ ife mfụ a na-akpọ ofu ugboro ọza inwe ike ije ụlọ ụka kpebe ekpere kpesịa n'anụ ụlọ ka nwee hopu na-aka ya eze ekpere egbe bụ ikpe ya ozugbo ọza ya ọgwegwụ ife dị ka enwe onye ori ụla ịnarị ya egbe agwọsịalụ ya ọgwụ egbe nete na ọ ga-efu ndị anarie dị only ọgwụ egbe enwe bụ na gị na mmadụ mee biznes werukwa ego enyi ya eri na ego mmadụ imejọ mmadụ ọtụreti na ahụ nke na ịghọta ha anọdụ ọgwụ ya agwọrọ ya bụ nna biko gbaghalụ m okwu ebie that is the only ọgwụ egbe agwọ m nke bụ nọ na-agwọsị alụghị akịrịkpa ndị ori chedoghị egbe nwa ndị ori ụla na-alụfe egbe enwe one ndị ụla na-alụfe one egbe ị na-anafe na nwa ndị ori ụla anafe egbe wotọfa agbakọ ọrịa ebe a were ụmụ hụ ya si dị ebe a nwa gị ọkụ nkọ ọga fọminwa agwọnụ bụ ọgwụ egbe lele n'ihu m ọ bụ na onwe onye nwa agbụ ya nyapụta bịakwu afụbupeni ya I never see am that kind thing no day ọga agwọbalụ ya nete ngwọsị aka ya na ahụ ebe ọ bụla na ịnụ tatatata nwanne m fuo gboo a sị na onye dị ndụ gba first who fight and run live to fight for another day ekwukwa nke ọha n'ọnụ egbe na mmadụ abụ okwu ofu egbe abụ okwu eji ejikwa ife a na-agba na ntị agba n'anya very good mma alụrụ ọrụ a were iburu ike mma emerụ nke a ife agazieri ndị amụsụ aha ahụ mana ọkwa efu nke agbaghị egbe a na ọja aba ọga oke ka m kwudebe ya ebe a akwa ọ ya adịrị na mma mana ọkwa efu nke egbe a ọnwa ebe ife dị ka na-agwagworo ya ọgwụ egbe ifu ndị ori ka gị na-afakwuru maba aka ọ gafuo zọba onwe gị kwukwa na nke ọha n'ọnụ ụlọ pụasịfa na efe Okongwu ọra na eze onye ụnụ na-anụkwu onye bụ Okongwu delisi ife dị iche ihe anụnwa bụ ụlọ dị up for selling ị na-anya ihe anụnwa bụ tenant house ebe ụmụ akwụkwọ na-ebi ndị na-azụ afịa ya ebi nkwada place ịghọta so onye nwe dị ụlọ chụeliele so ịdị interested the upkeeping price is 50 million. So all the building be here. The building be here. College ka ọ dị. Kedu afọ ebe anyị na? Okay. A building side nke ọsọ ndị onye ọkwa. Ebe ọ dị dị ibe anụwa. So ndị mmadụ bijuru na ya. N'ime the compound ka m nọ here. Ugbo ado. Okay, ugbo ado ka ọ dị. Ebule ya. Mba na m enweta gị o. Ugbo ado ka ọ dị. So it is interested. Kpọọ this number ị na-afụ ebe a ịkpọ m kọntaktị ya m anyị ekwuo okwu ịkwụ ụgwọ ejenti ya eje ebe iwerukwu anya gị efe a na-eme contact me for more.